Ụtụtụ ọma. O ruo n'oge ahụ anyị ji ewetara gị ihe omume Ka O Si Mee n'Ugwumba Telivishọn, ebe anyị na-ewetara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị. Eji m aka na ị dị njikere ịnụ ka o si wee mee na nke taa bụ Fraịde, ahịa Eke, mkpụrụ abalị 24 n'ime ọnwa 11 nke afọ 2023. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ, kpọọ m Ada Ọlaedo. Dịka esi wee mara, mụ na onye isi ozi na Ugwumba Telivishọn ka nọkwa ya ruo mgbe anyị ga-enwetawe ndị ọbịa ọzọ. Ọ dị mma. Igbo bụ Igbo, daalụnụ. Anyị ekene unu, na-asị unu nnọọ na oge mmemme anyị nke unu kwa ụbọchị tata. Ka anyị ga-anọ n'ihu. Daalụ. Akụkọ mbụ anyị nwere ebe a taa sị, "Enugu government gives new artisan cattle traders one week to remove all residential structures, says all markets must be daily." Ee. Ọ bụrụ na a ga-emeni ya, ọ bụrụ na ọ ga-emeni ya, ọ ga-adị mma. Ee, ikekwe ha mụta na ya, ọ mụta na ya bụ ezigbo ihe Alex Otti mere na Abia Steeti. Maka na mgbe Alex Otti bịara nene anya ebe ahịa ala ọkpanta ahụ, wee fụ ndị e gburu n'ime ebe ahụ, amara na ihe ahụ abụghị ọsụsọ ahịa, na ihe ahụ bụ ọdọ ndị oshi. Ebe ha nọ. Ọdọ ndị oshi, ọdọ ndị oshi. Maka amaghị m na afọ ole ma ole gara aga ka e nwere onye e nwere nwa video wepụtara mgbe ahụ gị na ndị ugwu ahụ nọ n'ime ebe ahụ mee ihe. Asị m na ha niile dị ọjọọ, mana ndị ọjọọ baa n'ime ebe ahụ zokpuo. A na-erute ebe ahụ na ndị ebe ahụ mara etu esi ezokpu onwe ha. Enweghị ka onye dị agha gbabata etu a sị mba, mba. Ha na ebe ahụ ka ha na-ara ọma ntụ m n'anya na ọ bụrụ na awakpo ha kịta, na enwere ike afụ ihe dị agha dị agha, maka na ewezụga mma anyị mara na ndị na-achụ ehi na-eji mgbe ọbụla iru ebe ahụ, ị nwekwara ike ịfụ ihe ndị ọzọ, maka na ndị omekome esoro na ha biri. Biri. Ebe ọbụla a nọ etu ahụ, ekpoju ha n'etu a, onye ọbụla na-abata, onye ọbụla na-abata. Enweghị etu esi echekwa na-asị onye dị etu a dị etu a, kedu ebe isi, kedu ebe isi, kama na onye ọbụla eji gwongworo bute na bute n'ugwu rute n'ebe ahụ ka ọ ga-eje nọrọ. Ya bụ na ọ dị mma. Ndị bụ ndị ee, mana ọsọsọ ha nwa bụ ndị na-ere ehi ebe a, ka nwere ndị Igbo? Ee, akpọ ha na cattle market, ma na ha na-ere ere, ndị Igbo na-abịa azụrụ azụ. Ee, amakwa m artisan ebe a na-ekwu, new artisan ebe a na-ekwu, ọ bụ ahịa eziokwu, ma ụmụ ihe ndị ọzọ isigasị na mgbago ugwu na-ebutere anyị bụ ebe ahụ ka a na-ere. Ndị nke nọ n'aka nri bụ ndị nke na-ere ihe n'ogologo ụzọ, imirikiti n'ime ha bụ ndị Igbo. Ama m na ọnwa ole ma ole gara aga ka a sịrị ha onye ọbụla nyefe ha enye n'efe ka e wee mezie ebe ahụ. Agabeghị m mara ka emezigo ihe a chọrọ imezi, ee, bridge wee daa n'ebe ahụ n'ọnwa ole ma ole gara aga. Ee, mana ndị nke a, ọ bụrụ na a ga-emenwu, biko ka a mara na nchekwa Enugu, nchekwa ime Enugu kpọmkwem, ka a mara ka ọ na-ekwe omume, maka ọ bụrụ na ị hapụ ebe ahụ, ọ dị ka ị hapụrụ ihe na-esi isi n'ime akpa. Ọ ga na-esi nata ọsọkwa gị gbaa ya perfume. Eziokwu, ihe a na-ekwu maka nchekwa ya, security, ee, nwere ike ọ bụkwa na ime ihe dị etu a dịka gọvanọ si wee kwuo ga-enye aka na ya, maka na maazị ndị bụ ndị, ma ndị na-azụ ehi, ma ndị na-ere ehi, ma ndị bụ ndị omekome, ee, ọ bụrụ na a ga-emenwu nke a, na ọ ga-amagbu onwe ya. Ekwesịrị imenwu ya, ekwesịrị imenwu ya, ee, maka na ee, maazị Mba, anyị na-ahụ ya dịka nwa ga-aga mba rifo nne mba osi ike, ọ sịghị mba, ọ ya ka o ji bụrụ onye wawa. Ndewo. Nke a dị iche. Ok, ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị, "Appeal court judgment on Ebonyi governorship election predictable." Nke a wee bụrụ Daniel Bwala na-ekwu ya. Daniel Bwala bụ spokesperson of the People's Democratic Party Presidential Campaign Council, na-ekwu na ikpe a na-aga ikpe taa maka aka na-achị Ebonyi Steeti, na ọ dị na-amaraghị ihe ga-emenụ banyere ihe ụlọikpe megoro na Plateau State Governorship court appearance, maka ihe eji wee echụpụ nwoke a n'ọchịchị, na-amaraghị ihe ga-emenụ na nke gọvanọ Ebonyi Steeti taa. Ịma na otu onye nwoke bụ onye lọya gwara m, sị m na a na-abịakwanụ n'ụlọ ikpe, na ndị a na-ekpe ikpe nwere ike banye n'aka nri, nwekwara ike ha banye n'aka ekpe. Ebe ọbụla ha banyere, ikpe amaghị ha, kama na ọ ga-agwazi gị, sị gị na-ekwe ihe mere ya jiri. Ọzọ bụ na kamgbe e bidoro technical judgment na Naịjirịa, na nsogbu dịzi na enweghịzi onye marụ ma na-aga n'ihu ma na-aga azụ. Kama tupu chi ejie tata, anyị ma na ụfọdụ n'ime anyị ga-anụgo ka ụlọ ikpe appeal court ha chụpụrụ gọvanọ Ebonyi Steeti, ya bụ Nwifuru, maka ihe a na-ekwu. Ndị na-ama ha ihe a na-ekwu bụ na na-eji maka na onye PDP na Plateau Steeti, na ọ bụghị onye otu PDP mgbe a họpụtara ya ka o wee ka o wee zọọ ga zọọ gọvanọ, na akpọbatara ya akpọbata, na ọ bụbeghị onye otu PDP PDP. mgbe ahụ, ejiriwo maka ya wee chụpụ ya. Ndị nke PDP na Ebonyi Steeti na-ekwu na Nwifuru n'onwe ya ka bụ onye PDP mgbe ndị APC kpọrọ ya nye ya tiketi ịga zọọ ọchịchị. Ịga zọọ ọchịchị. Ehe, ebe ọ bụ na ọha nwa ji register ndị PDP, ihe ha kwesịrị ịma ihe ha na-ekwu. Mana ka anyị chewa tupu chi ejie tata, anyị ga-ama nke tọrọ bịa. Ka anyị chewokwa na ha dị mmadụ n'afọ akọpụta ya. Ihe mere bụ na tupu chi ejie taa, anyị ga-ama ka o si wee jedebe. Anyị aga n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị, "Tinubu inherited dead economy." O wee bụrụ Soludo na-ekwu nke a, ya bụ aka na-achị Anambra Steeti ka ọ dị ugbu a, na-ekwu na aka na-achị obodo anyị bụ Naijiria na ebunyere ya obodo nwụrụ anwụ, na ndị chịburu Naijiria bunyere obodo nwụrụ anwụ. Ọ dị nnọọ ka otu a na-akpụsa ehi, kedu aha ya, ịnyịnya ịnyịnya, echekwa na ọ kwụ ọtọ, na ọ dị ndụ, ị ga-ama na ọnwụ ga-anwụ. Ọ ihe o ji wee kọwaa ihe a o kwuru. Ofu nsogbu m na-enwe bụ Soludo ọ bụzi onye nkwupụta okwu president president Tinubu? Ee, maka mgbe ụfọdụ ịrụọ na gọvanọ Central Bank, Central Bank, wee si ebe ahụ pụta. Otu interview anyị na-emere, ọ na o mepere ọnụ wee sị ka Okeke gachara ọrụ soja, kedu boot ya? Ụfọdụ nwere ike ịjụ Maazị Soludo, ka Okeke gachara ọrụ soja n'ihe gbasara ọrụ CBN gọvanọ ịrụrụ, kedu boot? Biko, e nwere ihe ụfọdụ ọ na-abụ a na-atinye ọnụ etu a, ọ na-adị anyị ka a ga-asị hapụziri ihe kwesịrị ikwu ihe wee ọgụwa kwuo bụ onye ọzọ. nkwupụta okwu Tinubu. Ịma na ndị nyere ọchịchị ọchịchị n'aka na ha nyere ya obodo nwụrụ anwụ. Ehe, na ha nwere economy nwụrụ anwụ wee nye ọ na anyị amabụghị. Anyị mabụ kama ọ bụrụ na ikwughie mgbe ahụ, mara na ọ ka mma ka imechi ọnụ kịta. Ọ bụrụ na o ru na mgbe ahụ onye nke gara aga na-achị, na iso na-etu ya, na iso na-ekwu maka ya, na-asị na a na-agba mbọ ka eme nke a, eme nke a, mara na onye nke a batara kịta na isonyekwa na ndị otu mkpu ma na o wetụta O nwezi ka ọ dị. Ha o wetụka maka anyị fụrụ dịka onye Igbo ji biri ya bụ hapụ ndị na-ekwuchitere president ka ha kwuo Mana okwu aka nke ha. na-achị obodo anyị na-enye anyị obi ike na anyị hapụ na ya abịaghị ịzọpụta anyị. Ọ na ọ bụghị ya? Ee, e nwere egwu a na-agụ, "Onye nzọpụta abịa na onye nzọpụta." Ịjụọ m sị m onye nzọpụta, ihe m ga-asị bụ ị na-egosi nwata awọ n'ikpo okwute na-arụrụ ya aka, maka na ọ bụrụ na ị rụghụrụ ya aka, a nwere okwute na-eyi. Ọ bụrụ na ị gosi m na kamgbe ị batara na enwego ihe otu ihe ịbụọ na ịtọ na ịnọ e mere iji wee gosi na ihe gbasara ndị ndị pụbụrụ apụ mba na ndị otu anyị bụ ndị a na-akpọ ndị ordinary Naijiria, ụmụ ogbenye, ihe imegoro metụtara ha. Ọ bụrụ na igosi m ihe imegoro metụtara ha, sị m ee, na ị na-agba mbọ. Ị na-agba. Mana ọ bụrụ na kemgbe a batara na ha na-ekwu okwu bụ etu a ga-esi jiri 160 million goo otu moto maka ndị National Assembly, ihe a na-ekwu bụ etu a ga-esi jiri 5 billion gote yacht ebe a ga-anọ, ihe a na-ekwu bụ etu a ga-esi jiri billion billion ego anyị na-ekwukwurukwa ego a na-ebite ebite. Ya mere ekwenyebeghị m n'uche nke m na ịbụ onye nzọpụta ruo mgbe ị gosiri anyị ihe dị iche na Ihe capital dị B iche. na okwu ehi. Ikwuchaghị ya, o nwezi ihe i kwuru kịta bụ Afọ n'anya ekwe. Afụ n'anya ekwe. Ka m fụ n'anya. Ọ ihe anyị nọ ee, ka anyị fụzie n'anya anyị ekwe. Ok, ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a wee sị, "Reps consider FMC for Awkunanaw, Enugu." Ya bụ na a na-ekwu okwu ịrụ Federal Medical Center na Awkunanaw, Enugu. Ọ dị ka ha enwebughọ ihe a, ụlọọgwụ a, ụlọọgwụ federal. Ee, ihe m ga-ajụ bụ ọ bụghị itigbusi ụkpana? Enwere ihe ndị be ụmụaka anyị na-akpọ itigbusi ụkpana mgbe anyị pere mpe. Ị na-etigbu ụkpana, iru ebe a etigbo nke a, etigbo nke a, ịchụrụ ndị fọrọ epifenie, ịchụrụkwa ọzọ ga-aga tigbuo ya. Ọ bụghị itigbusi ụkpana nọọ ikpokọtara onye itigburu etigbu. Ee, anyị maara na abịa n'ime Enugu kpọmkwem, Awkunanaw bụ be anyị, ọ dị n'ime Enugu kpọmkwem. Abịa n'ime Enugu, UNTH ka dị n'ime Enugu, ebupụbeghị ya. Park Lane dị n'ime Enugu, ebupụbeghị ya. Ọtụtụ ụlọ ọgwụ ndị gbagonitere unu, a sịkwa mmesi ewedata na ya, kama na nke mbụ dị adị, enwegodo etu esi mee ya ka ọ dị ka ebe ụlọ ọgwụ ụlọ ọgwụ kwesịrị, etu ụlọ ọgwụ kwesịrị ịdị. Maka na ọ bụrụ na ịpụta n'ụlọ ọgwụ, ha enweghị ma Phensic nke a na-enwe, Cafenol, ihe a na-eme bụ emekwa ha na-asị gị gaa goo ọgwụ ebe dị etu a. Ọ bụrụ na a ka nwere ike inweta ọgwụ adịgboroja n'ime, enwere otu ọnyị nwaanyị, Adigbo Juliet, ọ ka nọ India ruo tata. Ihe dewere nwaanyị ahụ na India ihe karịrị otu afọ bụ na ọtụtụ ọgwụ e nyere ya mgbe ọ nọ Naijiria, maka na o nwere kidney failure, bụ ọgwụ adịgboroja. Ụfọdụ n'ime ha bụrụ na gọọmenti hospital ka e nyere ha. Ya bụ na ihe anyị ga na-ekwu, ihe eche m na ihe ga-abụ nke mbụ bụ nke anyị mere eme, ka akwalite ya ka ọ dịkwa, ọ dịkwa ihe na ụfọdụ n'ime ha iru ebe ahụ, ọ dịka ebe a gbara ọsọ ịba n'ime ụfọdụ gọọmenti hospital. Ana m ekwu nke Enugu, ọkwa n'ime UNTH Enugu ka esi tọrọ otu dọkịta, otu dọkịta na-arụ n'ime, abịa n'ime ụlọ ọgwụ ebe ọ nọ, tọrọ ya ebe ahụ. Ya bụ, ọ bụrụ na a na-ekwu na e kwesịrị ịrụ ihe na ee, ọ dịkwa mma, si rụọ, si rụọ, kama na nke ya rụrụ arụ, si n'ezie ya anya. N'ezie ya anya. Ee, okwu ga-ama ka nnọọ, maka na ha na-ekwu na ụlọ ọgwụ a chọrọ ịrụ, na ọ bụrụ sọnsọ ndị Enugu ka ọ ga-enyewara aka, na other steeti sikwe na South East na ndịda anyanwụ, na ha ga na-erite uru na ya. Ee, mmadụ one sigoro n'Enugu buru mmadụ gaa na FMC, ọkwa ọ dị n'Owerri? Dịkwa na Ebonyi. FMC dịkwa na Ebonyi. Ọ makazi enwee mgbe ụfọdụ enwere ọgọ m nwaanyị, nwanne nwunye m nwụrụ anwụ mgbe a, ọ nọ n'Ebonyi na FMC ahụ ka esi buru ya bute Enugu na Annunciation Hospital, maka na ihe na igwe dialysis ha adịghị mma. Kedu ihe a na-ekwu? Ihe a niile bụ na m a chọrọ ka ọ bụrụ na ọ na-aga, ee, anyị na-enwe, nwere ihe anyị na-eme na-aza afa. Ewezụga ya, echeghị m na ihe anyị kwesịrị ịdị na-ekwu bụ ịdị na-arụ nke arụ nke arụ nke nwere isi. Mgbe okwu ga-amagbu onwe ya, ee, si n'ezie nke dịgo adị anya, elezie ya anya ọfụma, o nwekwara ike nyekwe ya FMC standard a, o nwekwara ike a ga-enwezi any need ịbịa rụwakwa FMC. Mana ọ bụkwa na o kweghị omume, si rụọkwa, gọọmenti a na-aga n'ihu ma ọ bụghị ya. Igbo bụ Igbo, ụzọ wee gbachaa ebe a ka anyị na-eweta nnọkọ anyị nke taa n'isi njedebe. Eji m aka na iwere otu ihe maọbụ nke ọzọ. Nọnyekwara anyị echi. Ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, binye aka ịhụnanya, tinye ozi na ngalaba ozi, kesaa ozi ya, ma sonyebere Ugwumba Television. Ma cheta na akụkọ anyị na-agụpụtara gị ebe a bụ ka o si wee dị n'akwụkwọ ndị anyị si wee gụpụta ya, nwee nkesị gọọmenti n'ọnụ maọbụ anyị onwe anyị tụọ. Anyị kwugoro uche anyị. Ngwa, tinyezi uche gị na ngalaba ozi. Ka ọ dị echi mgbe anyị wetara gị akụkọ ndị ọzọ. Kene ọhaneze ka anyị. Ọ dị mma, ọhaneze, anyị ekene unu. Na mpịachi okwu a, gọvanọ na-achị Anambra Steeti bụ Soludo, ịma na nna ya nwụrụ anwụ, onye bụ nwoke gbara 93 tupu ọ nwụọ. Anyị na-asị ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa, wee na-ekwu na a ga-enyi ya na ọ bụrụ na mkpụrụ, ọ bụrụ na ọnwa Disemba gbaa na mkpụrụ abalị 23. Ee, biko, onye ọbụla gbahụgebe. Ee, mana ofu ihe m chọrọ ịfụ bụ, ọ bụrụ na erute ebe ahụ, ya ga-enwe ụmụ ihe ahụ e nyere n'iwu si mmadụ emena. Ọ bụrụ ha na na onwe billboard Soludo, ma a na-ada anya ya, a na-agbaghị onye tinyere ya, maka ama m na iwu machibiri itinye billboard na onye nwụọ na Anambra. Ọ bụrụ na enihie mgbe e kwesịrị inye ya n'ihi iwu ndị ụka nakwa iwu ndị obodo, mara na ada n'iwu ọ bụgodoro na ịbụ gọvanọ, a ga-ada ha. Ọ bụrụ na e nwere ụmụ ihe ndị iwu machibidoro, maka na ọ dị ka a ga-asị na e nwere mgbe o ruru, ọ dị emewezie ka m ịkwa mmadụ eji eme ọfala na Anambra, ndị House of Assembly wee wepụta iwu si si wenetetụ aka, si wedetatụ aka na ụmụ ihe ndị dị iche iche a na-eme. Ya mere kịta ọ bụ na ọ gbajuo na dọrọ. Ee, nna Soludo anwụọla, ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Anyị na-enezi ka anyị hụ ka e nwere iwu dị etu ahụ unu na-ada. Ya bụ, unu marakwa na anyị na-ene unu. Ọ bụrụ na unu mee ihe dị etu ahụ, anyị asịzie na ọ dịkwa ka a ga ụdị iwu ahụ a na-enye. Ee, ịbịa na Lagos, asị gị onye ama na poster, onye ji na poster na ọ na-emebi ihe na, mana oru ha na mgbe a na-achọrọ ime aka ọchịchị, achọ ha n'ime gọvanọ, itinye aka ọchịchị gọvanọ maọbụ prezidenti maọbụ nke ọbụla ifu, ma ndị gọvanọ n'onwe ha a na-eme iwu ahụ, arahụgodo ụra, iwu ahụ arahụ ụra. Emechazikwa apụta. Ee, Iwu biko. ebili ọzọ. Ee, ka a ghara igbu oge unu. Aha m bụ Mike Onovo. Anyị na-asị unu ka ọ dị nụ mgbe ọzọ. Ka emesịa nụ. Ka emesịa.